And then I tell for traditional okay, they are not me young. Ndoka. Uno ji police emezi ndo to arrest. After Jesus anozi. Ndo merana. Agbago ndoka 2-0. 2-0 ka agbara ndoka. Ihe a na-eme na-aga viral. Anyị emerigo ha. And I get disgrace ha. Chepụta ha ụkwụ na mbala. Gosi na onwe ife ha na ife niile ha na-eji hold ndị mmadụ captive. We set the captive free. Let the captive be free. Onye ka eji akpọ police. Gịnị mere eji mee Mathias Ezeaku arrest? Achọrọ m ịma. Na na-edere nye na comment ka ngụọ comment n'abalị na. Gịnị dị ka ejiri mee Mathias Ezeaku arrest? Ka anyị mara kene. Emechazie ka anyị mara onye a ga-esi eme ya wiwe. Agwa idete agwu bo ha ma nkụwakọị ife ọsọrọ onye owe na ekpo me do right mana adụkwa right imeri gị ka o meriri Ebuka Obi. He is creating nuisance in southeast. Gịnị ka Ebuka Obi na-ekreti? Ọ na-awụ nje ebe a na-enyi ndị nwụrụ anwụ ndị nekọta ndị enyiri ebe a so ọdụ ka Ebuka Obi fụ ha mgbe ha dị ndụ. Na Ebuka Obi na-akpọta onye nwụrụ anwụ. Ibe Ebuka Obi na-achọ ikote okote. Ndụsa asị ọkụzụ hụ na asụdụkwa Igbo ka nsụ ụlọ bụ Igbo. Ndụsa asị ọkụzụ kwụrụ na anụ Igbo na mmadụ ya nwụhabebe ụnụ. Vurunu ndụ ahụ vuje na nke Ebuka Obi ka Ebuka Obi kpọta ha. Ndụsa asị nọ n'ọkụzụ ụmụnne anyị na-asụ Igbo ama na ụnụ na-asụ Igbo na-anụ ibe nna egwu. Kpọrọnụ ndụ nwụrụ anwụ bụ ụnụ na ụnụ enweghị ụmụ nwanne ụnụ ma ndị bụ ụnụ kpụrụ isi. Ndị anaghị afụ ụzọ. Kwụrụnụ bevuje na nke Ebuka Obi ka Ebuka Obi gwuo ọfa. Ọ naghị onye kwuo eziokwu asụsụ mee ya arrest. Mụ nwa na-eche ka emekwuo m arrest nke m. Enwere ọdị arrest o ji awa ife ọtọwa gị ụtọ ka emee gị dị arrest. Ibe niile a na-ekwe anyị nkwa enigwe o mere onye m ụzọ enigwe. Gbụọ ndụsa asị ọkụzụ o nwere onye m ụzọ enigwe. Ịma ụzọ ivuru egbe nọrọ na ọkụzụ junction. Ndụsa asị be anyị. Bịa mee arrest. Ọwụhụ ndụ ka ndụ ahụ ekwuru na-eji persecute anyị nwawo the people edere na akwụkwọ nsọ eji persecute. So ọwụ ntata ka persecute wele ndị dị ka anyị nwa. And they will continue. Ndị ụka egosigo dị downfall. Ife niile unu na-eme fake. Jesus gwara unu anụrụ na ya ọgụ n'ọrụ na onwe unu ọgụ. So why unu ji eji eme Jesus ahụ na-eme fake miracles? Na-anakọrọ ndị mmadụ ego na-ahọrị ndị mmadụ. Onye kwuo asụ mee ya arrest. Kwefụla arrest ya unu mere Mathias Ezeaku. Ndị omenala niile ga-apụta ije a. Because ihe anwụ time ndị omenala na ndị ọdịnala i-criticize onwe ha. Ma ọ wee chụwa ego. Ọ time ị nọ n'otu meri ọgụ na dị na onye nazi ihe ọ bụrụ na udo dịzi onye ọwụna nazi ọ chụwa ego ma ọ mebezie ihe. Gịnị mere eji mee Mathias Ezeaku arrest? Achọrọ m ịma. Anyị ji amatarịrị ife na form system na form since 2021 ka system ji na form. As osego coronavirus social distance which means unu ga-apụta gasị na all this ebe ahụ na agada
ana ahori unu because most ndị mmadụ ya nọ na ibe 100 years on ndị mụrụ anyị ndị izi bara n'ụlọ ụka so ha nọgo ya enough ewewete coronavirus otisasi ya ndị mmadụ ebe a na-agbakọ ka onye ọnwa na-agazi build notice ha ga-alike omeghe onye na-aghọta ya people a na-edozi isi ebe ihe ha ga-alike unu a na-eche na unu ka chọrọ ije enigwe echi niile ọ bụrụ na ndị mmadụ kwụkọcha onwe ha n'ọkụ unu ga-asị onye mere unu ihe iwere time ị ga-eji awụ mmadụ na-aga ego Ebuka Obi ndụsasị ọkụzụ n'ala ego they need money onye nyere ego na Krismas ọ ga-aga n'ugbo egbe mee ihe rụọ ọrụ ya onye na-ele egbe ịbịa gị igolo ya egbe nye ọ nara gị ego ọgụ nwa mazi ife iji ego ahụ were egbe ahụ were mee onye aka ọdụ ndụsasị ya inyebe ego nke ikpeazụ a nke Krismas ya ha anara gị ego jee gbaa egbe takataka n'ala kpụrụ mmadụ fụọ inyekwaba ego egen ha anarakwa gị ego release kwa onye na-ewu nọ ndụsasị ọkụzụ so mana in times of na emere nwanne anyị arrest anyị apụta n'igwe gwa ndị ụka na enweghị iviva nwere ọwụ na o nwere iviva nwere Ebuka Obi gaa na ikpuo ikpere na abụnana ka Mathias Ezeaku fuo Ebuka Obi kpọtara anyị ndị nwụrụ anwụ na ọ bụrụ na o nwere ive o nwere na-ahọrị pepụl anyị emerigo ụnụ merikwakwasa ụnụ merikwasa merikwasakwa ụnụ ụnụ na-akpọrọ anyị ndị eke ụmụchukwu okike abịa wee merigo ndị a wetata ịgbahụ egbe jeenụ chọrọ nwa chukwu ọnụ egbu oke akpụ na Nnobi Chineke o nwere ihe anyị mere that time that's at the end of it na ọ ga-awụ ụmụ against ụmụ Jizọs against ụmụ chukwu okike abịa ma ụmụ chukwu okike abịa ma against ụmụ Jizọs o mewekwene Chineke nwanne kujisaida ayo okozo Johnson kujisaida ayo a Christian ayo ụmụ chukwu okike abịa ma so nwanne ọgụ emerigo ọgụ a tafe esiba na nkwụ na-aṅụ nọ ụnụ na-aṅụ na-eme live video na-ekwu okwu ebe ọwụ n'ụlọ every junction ebe ọwụ n'ụlọ anọ na-eme omenala ebe ndị ụka anago ha anago ha na-abe ha ndị ụka anago ha na-abe ha na ndị ụka anago ha anagobe ha na ma feke miracle ha ọ na-abe ha ọ n'aka ndị ekezi nnọrọ n'ubi be anyị na-ata ọka na ugbo na-abịa kpọrọ m ndị eke bụ nji na aja mbara na ọ gaghị ekwe omume ndị ụka na ọ na-abe ha ọ na ndị ụka na ọ na-abe ha ọ na ndị Igbo amatago ihe onye ọwara na-azụzi ọkụkọ ma obi nwanne ndị Igbo onye ọwara na-azụzi ọkụkọ ma igwe kredo onwezighị onye chọrọ ije edigwe ma ndị ndomi generation bụ onye ọwara na-azụzi ọkụkọ omekwa onye kụziri agụ akụzigoro ha ibe onye ọwara na-azụzi ọkụkọ ma ihe omemekwa nkwụ nda anọ ndị ụka anago ha na Ebuka Obi ebe ị nọ na-emepe hepụ nke n'aka ejiri kụtuo ịkpọ polisi ndị niile na-azọpọta Ebuka Obi fekene m amaghị vileji amaghị ebe ha si nke ọzọ sụọ kasongo nna anyị hụrụ ehu si nke ọzọ owuo nna ha hụrụ ehu your name is among the names submitted to SARS by Ebuka Obi nke bụ ha bụ onye submitiri my name David Zenge nna ya emerigo ụnụ anyị agba n'ụlọ na-akpa ose unu enweghị ike ịfụtakwa ihe again ụdị obeghị onye ji ama ụlọ mana Google mana Facebook mana YouTube mana Twitter one aka unu ji esi ebikwu ndụ nwa akpakara dị ngwo ma one a unu ji anọ unu ebie ndụ unu nwụchasị ya unu ehuo unu dị ndụ huo
Lions Chuguzu Chineke Agụbọla said it remains you. Agụbọla eze ndụ onye a hapụrụ kingdom ya for long time na. Agụbọla hapụrụ kingdom ya for long time na UAE. Oje atukwa ba na UAE again and ndị ọ na-achị ka na ebe na ndị Nollywood agaghị abụ nke act ya eze go and ọ na-achị ndị Igbo niile nọ na United Arab Emirates. Mana for 1 year now, more than 1 year, ọ nọzighị na Arab Emirates ya. Ọ ka na-akpọkwana ha onwe eze ndị Igbo na United Arab Emirates. Ndị ọ na-achị dị ojide ọchaba ama ibe na-emegoro ha ebe ahụ onwe and onweghị ike ịtụkwa ọkpa na United Arab Emirates again. Turkey owodo United Arab Emirates. Turkey o United Arab Emirates ma ajụọ no. Ọ sị ebe ahụ ka o ji ejenwu. Ọnwa akịta ya nwa ọba ibe dị ka Dubai ma ọ wee ebe ahụ o jeburu before. Ọba n'ime nga. So, o jeghị emenwu ibe nọ na m. Nkwa ya kwaje nye United Arab Emirates be ejide. Ebuka Obi ufeki Zion ka ọnwụ. Ụjọ ọsụrụ tachara na-eme Zion ndị mmadụ na-apa echekwa na Zion. Mana ọ dọrọ ọga anya ndị Zion n'ime ife ahụ ọ na-eme. So apụgo na onye nwe nduji Zion na-egwu egwu. And ya ụmụ Zion ga-akụ ya ezigbo ihe na. Ọmụnwa traditional nwoke dị. Nebukadneza Igwe is lie. Ebuka Obi don't even know that man. Mmiri Malugo swear that Ebuka Obi don't know Mathias. Ha na-lose their members every day on a daily basis. Start a worker. Onye ma ofu onye hapụrụ chọọchị ya. Onye ma ofu onye hapụrụ chọọchị ya dotego o ji agwa pastor na o jekwa hapụ na o ji ahapụ. Ọ hapụ chọọchị ya jewara na nke Mathias. A lot of people na-edicamp from church. Ụfọdụ na-eje na dibia nara ha ego gbachara aba chụpụkwa ha. Mana ọsọ Mathias Ezeaku onye dobele gathering. Come to my place. Come to our place. So people na-eturupu there. Otu ka people kwesịrị isi na-eturupu n'okwu mmụọ niile dị iche iche. Mana ndị dibia ji ọsụrụ na-ahọchara ha n'elu. Gbazie ngada. O nwere ofu ihe nchọrọ ka m jụọ unu nwa. Unu niile na-awọchi ihe. Dibia niile, all this dibia niile ma eze mmụọ ma eze nwaanyị niile ma aka ji ọfọ niile ọnụ na-afọ na Facebook. O nwere onye na-agwa gị na ọwụ aka ji ọfọ udo. O nwere onye na-agwa gị na ọwụ eze nwaanyị udo. O nwere onye na-agwa gị na ọwụ eze mmụọ udo. O nwere onye na-agwa gị na ọwụ dibia udo. Onwe udo do ka Katọlik nke mdo nna anyị ba. Nwere isu ọhịa mụghara ha atụ. Enwere udo jikọrọ isu ọhịa. Isu ọhịa do ebe na-esi ahụ nwechara udobe ha. So, ndị dibia jere lụba something na divert a lot of people there. Because ọ na people gbakọwakwa n'udo. Ifu na aga na afụkwa one akịta chọọchị dị. Otu esi agbakọ na chọọchị, otu ka ị ga-esi na people n'udo. Mana ndị dibia ji ọsụrụ hijack ya these people. Nwekọcha ahụ I don't know, mama ihe nyegasịrị ụnụ. Ụfọdụ ka eviri oke ito, ụfọdụ ka evukọrọ ihe evukọrọ ha dị ya. Họrọ ya ụnụ so ụnụ nọ ihe awụ omenala Igbo. Dibe ụnụ ga-azụba ochi na Malaysia ga-amebe nke a ma ọ ga-amebe nke ọzọ. Mana ị gaa n'udo, ebufutara gị faịlị udo. Ifu omenala na ọdịnala bụ ụnụ. Mana ndị dibia ifụrụ kịta gaa nọ ife a na-emebi ha agaghị apụta defend ya netiri ihe ama na weta ego ka aga gbuoro gị onye ahụ. Weta ego ka aga meele gị ihe. O meghị onye ga-asị gị na ọwụ dibia udo. O meghị onye ga-asị gị na ọwụ eze nwaanyị udo.
onwe ga asị na ọwụ eze mmụọ udo. Udo niile udo do na nka do na Igbo ukwu. Village niile nọ na Igbo ukwu nwere udo. Village niile nọ na Agwa Torumba na Anọcha nwechara udo. Mana ị ga na-afụ ndị dibịa data area, onweghị onye ga-agwa gị na ọwụ dibịa udo, aka ji ọfọ udo, eze mmụọ udo, eze nwaanyị udo. Unu asị m na unu na-eme omenala, gị na-achọ unu n'udo ahụ. Udo nọ n'Isuọbịa karịrị village niile nọ n'Isuọbịa, because anyị begoro n'ọzara, udo akwụkwa, udo egbo, udo ọzara, ma udo afụzọ. So udo nọgodo na Isuọbịa dogodo SS, ma udo akọrọ. Ebezie na ụmụnna ha nwechakwala udo nke ha. Why unu ji agba ọsọ from that place? Udude nke udo. Ebatakwa na udude nke ifugasị udo dịgasị iche iche n'ume udude nke. So ọ dịsị ndị dibịa olugo mgbe a ga-enebara ụnụ anya. Olugo mgbe a ga-enebara ụnụ anya ka ụnụ gwa ihe ụnụ vubatachara be anyị. Ma ndị eze nwaanyị ma ndị eze mmụọ Facebook a, ụnụ ga-agwa anyị mmụọ ụnụ vubatachara be anyị ya. Ọwụ ha mmụọ ahụ nọ dị ya. Ị mara na anyị ga-anọ one day ụnụ ewere nshi nyegbuo anyị ma ọwụ na-egbu anyị che na anyị amaghị ife. Ọkwa mmụọ ahụ ọkwa udo na-eme. Ma agwụ ebe na ụmụnna ọwa na fa nwere agwụ. So ị na-eme arụsị na a na-eme ibe onye ọwụna na-aga na-eme ibe a na-emepezi biznes, na-emepezi shop, na-emepezi ebe a na-anakọrọ ndị mmadụ ihe, na-emepezi ebe a na-egwu ndị mmadụ wayo. Onye nwe mere onweghị onye na-ekwu ụnụ gaa na etituo udo, tituo ezi ogwugwu, tituo mmụọ nọbụ ụnụ agba nkịtị because ụnụ na-ebe ebere ka etitu isi mmụọ ahụ ka ụnụ nwee ike ịkwụbacha biznes senta ụnụ. Mana ọ gaghị awa ọkọrọ ụnụ. Mụnwa na-agwa ya ụnụ mmụọ ahụ ga-eti onye ọwụ na oti onye ihu, oti onye azụ. Otu a Mathias Ezeaku si eme ka ekwesịrị isi, otu ahụ ka o kwesịrị isi dị n'udo. People a na-abịa di ya mgbe ọwụ na onye ji nwee efe olute. Mana ndị dibịa bezie anara ndị ahụ ego achụpụ isi ya the people. Adụghị ha anaghị ego asụgụ jee kparịbazie mmadụ agwụ ogologo ọgwụ. Onwe otu ibe asị mewe gị ebekwa na nke dibịa ka agụ ibe na ha narakwa gị ego napụkwa gị ihe. Anyị nwe mere nji nwee mgbọrọkọ na emere nji n'ọrịa onwe m. Andị ndị dibịa unu dịrị aga na nke dibịa na-aga na dibịa. Mụnwa na-aga na mmụọ na-aga na mmụọ. Ama m mmụọ ndị nna m fagara na. And I maintain the mmụọ, make sure that the mmụọ na-eme exist. Enwere ife batara na ala Igbo. Ịbụrụ ndị pastọs si na Katọlik chọọchị mapụ esta mepesie ụmụ mkpirisi chọọchị a mepesi were na-edifraud ndị mmadụ. Otu a ka ndị mmadụ sikwasị n'udo ahụ mapụ esta je mepesikwa mkpirisi ibe niile a mepesichara na agbawara jabe ha were na-anakọrọ ndị mmadụ ego. Asị na omenala ka a na-eme. Nwanne alụ ka unu na-eme. Ihe ga-egbu ndị pastọ ga-egbukwe ndị dibịa dị otu ahụ. Na emere ịbịa n'ala Igbo asị gị na dibịa ọ dịzie ka dibịa ọka eze mmụọ, ọ dịka dibịa na-edobe ife, ọ dịka dibịa ọ na-anọ n'okwu mmụọ, dibịa na-anọ n'okwu agwụ ebe ọ na-atụ research, na-eje n'ime ọhịa na-atụ research mgbọrọgwụ na mba akwụkwọ na-agwụ ọrịa niile dị iche iche. Ọrụ dibịa dị iche na ọrụ eze mmụọ. Ọwụ eze mmụọ na-control the spirit na-agwa eze mmụọ okwu. Omeghe gbasara dibịa ihe dibịa na-atụ research mgbọrọgwụ na mba akwụkwọ nọ n'ime ọfịa na-agwa dibịa okwu. Mgbọrọgwụ na mkpa akwụkwọ nọ n'ime ofe na-agwa dibịa okwu. Mmụọ na-agwa eze mmụọ okwu. And ebe fa na-anọ dị iche. Ọgwụ ka ọha n'ọnụ. Ndị omenala original ndị omenala ndị a nwechara mmụọ nọ na village ha dị iche iche mmụọ ahụ na-eme function. Na-enwe na aṅụrị na anyị na-emeri ọgụ a. Na-enwe na aṅụrị na anyị na-emeri ọgụ a. Na-enwe na ezigbote aṅụrị
Mbo na ndo ka bido gbabala ai police nwanne ayi erugo the place ai na-eje forget oruda ka bana ada onye dafu odakwa Ebuka Obi nweghị ike ịhọrị onye Igbo again onweghị miracle ị na-eme ọwụ na ị na-agwụ onye nwụrụ anwụ kwuo ya open ga-ekpokọtawara gị ndị niile na-anwụ n'ala Igbo omeghị onye na most of people nọ here na ndị mmadụ anwụchagobe ha ndị omeghị onye Ebuka Obi gbatanwuru a na-asụ ụnụ ya na-agwụta onye nwụrụ anwụ nna janụ ka recycle brain ụnụ ka brain ụnụ rụba ọrụ ọsịsọ si n'ebe ahụ festa ọ na-emepere ụnụ heaven most of Nigerians anaghị alahụzi ụlọ abalị because a na-eche ka Ebuka Obi mepee heaven ka banaba nna ibe ahụ ndị ike gwụrụ n'ụzọ olileanya adịkwa ha n'ụzọ ụnụ ndị ọṅụ mere m ọka asụgụfụta kwụsị ịkpọ Ebuka Obi su arrest for me you are deceiving a lot of people you are deceiving my own families you are deceiving Igbo people Ebuka Obi arrest me achọrọ nke ime m arrest you na-deceive a lot of people if you name Christianity the Christianity have suffered in your hand in akpọta onye nwụrụ anwụ many people died in this country and we don't believe in miracle we don't believe that you can heal anybody Ebuka Obi and we do not believe that you can raise any dead body if you can raise Ebuka Obi if you can raise any dead body German government is willing to give you each person 1 million euro each person 1 million euro yes if you Ebuka Obi can raise a dead body German government is willing to pay Ebuka Obi for one person 1 million euro. So copy this place and spray it everywhere. If Ebuka Obi have power to make somebody a blind to see, there are many rich people in Germany who can pay you any amount of money for their children, for their father, for their wife, for their girlfriend to see again. So stop deceiving people. There are many people who have this kind of problem that you are preaching about. And they need somebody who will heal them. And you cannot heal anybody. Only deceiving people in the church. If you have something, challenge it. You want to arrest me. Ebuka Obi, I am waiting for your arrest. Sue that arrest for me. Nigerian constitution is Christians, Muslims, and the traditional people. And we work. The Muslims love our culture. And they never intimidate us even one day. You hate the Muslims. You discriminate against them. You keep calling them uncircumcised people, uncircumcised people, uncircumcised people. Are you sure? I have lived in the north. These people are like us. Only that they circumcise their children when they are grown like 6 years or 7 years or 8 years. But we make it in 80 days. So this is only different. So stop preaching that hate in your Bible. And when this mwogo agebido I ga walk. You see, imana nduba ya mahi ife hamure. Ndi moon and star. All this ndu moon and star. Gana na nke ndu na akụ na no ha nwa kwepu hodu juo ha why uno ha ji nwe moon and star. Gwana ha ihe a na-eme unu die ka ha jide ndan wa ha ibi. Aya nwego ndị ga-enyere anyị aka ịnụ ọgụ a. And ndị morning star anyanwụ ụtụtụ. Una try ya chọọ ndị na-use gwa that symbol anyanwụ ahụ. Ka unu communicate with each other ọsịsọ. Every time una na-criticize Igbo esighị ebe a, Igbo esighị ebe a, Igbo esighị ebe a because ị na-eme nwa dibịa. Unu kọtụcha onwe unu mkpirisi mgbe ọgbọ ọgụ jezi ada unu achọwa onye ji anụrụ unu ọgụ. Take any serious time na adụ connected everywhere. Na Igbo awụ eze mmụọ na mosque awụ mosaic ma ọ ndo imam na Jewish awụ labai na Hindus awụ ndị isi anyị nwewu ndị eze mmụọ pancha niile a na-aza different ihe and onye ọwụna nwere their own families. Anyanwụ kalenda Igbo 13 star nọ n'enu a lot of things na-eme here. Ịnụ samọgụ m ga-eji m ga-communicate with all of them. Adam ame onwe unu gbubu isi chọọ onwe unu mkpirisi ndị ụka na-asụwala unu.
all those nonsense okwu nkwuwa ọnụ ma okwu ụmụazị ya unu ga stop ya ọsịsọ ma wa nọrọ m onwe m nụọ ọgụ a mmeri ọgụ a without unu because amaghị na egobere unu egobe eversis onye ọwụna na-anaghachi back to omenala na ọdịnala onweghị onye kwela ana n'udo onweghị onye kwela ana na mmụọ befe onye ọwụna ji ọsụ jee na mgbawara ji lụcha ya ofe ihe na-eme biznes ebe ahụ ego ndị nna nna unu ebuweghị ụzọ ka unu gara bubezie ụzọ ọwụla ego gbapụtara unu ime omenala confusion everywhere. onye ọwụna ga-ebini now ka amara ife all these people register under CAC corporate affairs wepụtara na ya ofu lawyer ka aga gwa these people na Nigerian constitution with Christians, Muslims and the traditional people, and this is the high time these people ga stop ịgwa ya okwu ma wee nọsa ya ọgụ ma wee kparịa ya ma we kwenni ha okwu ma lụọ anything against us ka e were tarnish our image. All these things is what we have observed, and I chọrọ ka ọ kwụsị. So unu niile ga-ewepụtara ya lawyer unu every group na ana Igbo ndị omenala, every ordinary groups, every ordinary family, every ordinary ife ọwụna as long as unu do registered to CAC chepụtazuoro na ihe dịka lawyer 12 ka ha gaa for one ofu ihe ka ha na-aga ime mana ha buo ibu na numbers from different faces, different groups. Menu ya ka je na Abuja ma any place gagbaji ndị ogu after Mathias Ezeaku amaghị onye ọ ga-awa echi and ya chọrọ ka ọ dịka ihe a repeat kwa again. I chọrọ ime omenala if otu ha si respect ndị Muslim otu a ka anyị si wee decide deserve kwa that respect and ha ga-enye anyị were na ha ọ chọrọ na ba achọghị. Ebuka Obi je preach na ike adịghị na omenala na ọdịnala, ike adịghị na dibia, ike adịghị na ihe a, ike adịghị na onye gwara gị ike adịghị na dibia jee ka dibia nye gị mgbọrọgwụ ji egbu gị ka o mgbọrọgwụ a hapụ igbu gị ka ị mara na ike dị na dibia. Jee ka dibia weta ọgwụ ji asa gị afọ nye gị ka ị ṅụọ dị ọgwụ ka afọ saa gị ka ị mara na ike dị na dibia. Ike adịghị na nke a, ike adịghị na nke a, ike adịghị na nke a. Ebuka Obi started all those things and ọ ga-afụta open your apology. Any mmụọ ọwụna na-anụrụ Ebuka Obi ọgụ m ga-agbaji mmụọ be anyị ga-anụsawa mmụọ ahụ ọgụ. Onye ọwụna nkịta na-anụ defend Ebuka Obi unu niile ga-ata afụfụ n'ofu n'ofu. Anyị nọrọ onwe anyị ha chọrọ anyị bịa and anyị agaghị agba nkịtị ka ha sụwalụ anyị. Anyị ga-anụsafa ọgụ Ejiofor and ụmụnne anyị na-eme sas edori unu ebe a ka unu protect ma ndị Muslims ma ndị tradition ma ndị Christians. So ụhụ bịa unu eje na-eme anyị arrest stop ọnụ ya because some of ndị sas unu ahụ ụfọdụ unu emekwa omenala, ụfọdụ na-eje ụka, ụfọdụ na-akụ isi n'ala. So unu adịghị united ebe ọ dị ihe ahụ unu osi dokwara outside ka ọ dokwara sas unu ahụ. So ka unu hapụ ibute confusion among unu. O nwere otu ọ daga esisi ugwu Awụsa bịa kịta unu enwe problem ebe a na action nke unu take. So ụmụghị onye do against unu nwa bara reason Mathias Ezeaku ka anyị hapụ edo small dịka ọwụ nọ ife ndị be anyị chọrọ ka anyị doto small dịka ha ga-afụkwa anyị because sometimes we need it ka anyị were nwee ike prove na mmadụ ka anyị agaghị anọ all the time a na-eme anyị n'ihu eme anyị n'azụ eme anyị n'aka nne eme anyị n'aka ebe anyị agba nkịtị. That constitution ahụ nyere anyị the same equal protection enyere ma ndị ụka ma ndị na-akụ isi n'ala ya ka enyekwara anyị nwa. So ya wụrụ na ọ na-agaghị protect ya or defend ya ịma na anyị ga-aga court and ya ka m ji na-agwa every group
both Igbo Jewish unu ga-ewepụtara anyị lawyer unu because anyị niile ka a na-agụ as traditional people. So n'ime traditional people enwere ma spiritualist ma nweghị ibe ma vegetarians ma vegan ma kowuna ma Jewish ma Shabbat ha ma 7 days ibe niile aha anyị niile wee ofu ihe. So with the different niile wee ofu osisi with the different branches. Unu niile every group as long as na ewu ha Christian wepụtara na ya ofu lawyer jenu ka unu defend achọrọ m ka ife tọwa ụtọ kịta ndị omenala 10 achọrọ m ka ife atọwa ụtọ anyị ga-akụziri a lot of anyị ga-akụziri ha ife and mara na action unu tekiri ebe ahụ ka anyị ji arụ ọrụ here. Ọwụ na onweghị ife unu mere dị ya, we cannot do anything here. So unu ga-ebu ụzọ gbakara ya na ka unu fụzi otu a ga-esi emere unu ife. Ebuka Obi walụ mere Igbo Chineke Ebuka Obi walụ mere Igbo David Zenge nwanne mmadụ you are right bro. Nwanne anyị ga-eme ndị a ife ụda nke ọwụ na ndị omenala gbakara ya na too much edi na ya ha deten m nwa faịlị akwụkwọ to Den Haag International Criminal Court ma faịlị nwa akwụkwọ n'ọsịsọ ndị aje ha eweghachi ya azụ mụ nwa ọnwụ na-egbu ndị ụka ha na-eruzu dia member every day by day ha na-eruzu members every day by day ịbatara na nka na omeghe na-ejezi ụka fada na-amazi fada be anyị na-amazi mbem ka ọ naka wee lacha pịọm ịbatawa aba anyị onye ọwara na-emezi omenala fada na-egbuzi ọja na-ama mbem na-akụ ogene na-eje ada ego fada nke egwuru ọba fada mmadụ ga nke a na-akpọ fada mmadụ ga o mekatara mgbe nke ya omekata nke ya agwụ ya vunio tie mmọnwụ otito dịrị Jesu otibe mmọnwụ fada egwuru ọba tichara mmọnwụ fada mmadụ ga so fada da nka nazi ama mbe na-egbu ọja na-akụ ogene na-agba egwu ndị egwu ahụ ọ gụrụ chai ihe jebe Ebuka Obi na act in Hollywood na-emepe heaven na ome chai chide anyị ga-ahụba ka anyị ahụchagofe ka onugbu onye ndogochara na university na Nigeria pụtaziri sogo na ba na-eme pastọ osogo na ọ na-eje maka heaven ọ maka heaven ka ọ gụrụ na school this guys ga-asụgo ya dị next target nwanne akajara m akaja ọsịsọ akajara m akaja o meghị ibe Ebuka Obi ji emenwu m ọsịsọ iwe unu ga na-echewu ka nnọta Nigeria adị mbata dide m ga-abata m ga-ete ka unu ọ na-awe unu agaghị ara ike ife unu ga-afụ unu anụgo like am because afụgo m karakta unu na-perform so m ga-akwado were bata ebe ọgụ ka unu chọrọ unu achọghị peace so m ga-abata ya na ewu m ga-abata asị ọgụ ka ọsọ unu chọrọ peace unu ga-etendara m peace agreement mana ọ dị ka unu achọghị peace agreement unu n'idiri ọgụ adịanụ m ekwu unu nkwa ọgụ a unu ga-anọdụsi ọgụ tupu m na-abata ndị ụka ji afọzi 15%, ndị omenala na-awụrụ 85% na ana Igbo niile. Mark my word, and oje ha etezi aka. M ga-ereduce unu to n'ihe unu ka ọ ga-eme. Ị ga-anụ akụkọ from today onward. Ibe na unu ụka asị na many people head camp go ebe ka ha nọ na omenala.
ka na-akpọ traditional nwoke dị nwa udude nke kingdom. Unu achọ peace, so ga-ata unu afụfụ. Unu chọọ peace, unu assign ọrụ peace agreement. Onye ka onye unu na-enye teretiri, onye ọwụna unu pụrụ unu agwa ya okwu enyi ha. Ebuka Obi oje emenwu ma arrest, omenwubeghị ma arrest. Kena polisi ebe a na-enye polisi ebe ego. Nigeria polisi ka iji awụ inye ego nke ikpeazụ na Christmas period ha ga-anata gị ego. Rụkwa ọrụ ha. So anyị ndị obodo a anaghị ana ego. So ọ wụrụkwa m Ebuka Obi apịawago nye azụ ọsịsọ. Pịawa ga azụ, pịawakọta ndị na-eso ụzọ ga azụ. Pịasasị onye ọwụ na ọsịsọ ụmụ akpakara dị ngwoms. Na-eme a na-ekwu okwu. Anyị nọrọ onwe anyị na-eme ihe anyị na-eme for long time. Atọrọ m Ebuka Obi na age. Anọrọ m onwe na-emere onwe m ife na-eme anya ụwa na afọ ya. Na-emere onwe m ife na-eme na-edozi isi ụlọ niile akụtụ isi na-anaba anyị. Ndị ụka mebiri with a lack of knowledge. Gbakọta onye ọwụ na-azụ onwedughị onye nsị ka nje nụsọ ọgụ. Ụnụ damejiri ihe a ga-eji onye wetara ihe akụọ ya ezigbote ihe. Kụọ unu ezigbote ihe kụọ unu sensi n'isi. Mana onweghị onye anyị metụrụ aka. Instead anyị na-ayọ ayịyọ na-asị ndị mmadụ biko chọrọ na anyị ka anyị wee lụọ mmụọ nke a. Chọrọ na anyị ka anyị wee lụọ mmụọ nke a. Do busy na-edozi isi all those things. Instead of unu ga-asị anyị thank you na anyị gbara mbọ dozi isi ihe unu mebisiri. Unu apụta na-asị ike adịghị n'ihe. Onye gwara gị anyị onwere ike. Anyị onwere ike anyị emeghe majik ego ju everywhere. Anyị were create a group dị iche iche na-asị ndị mmadụ fund ụmụ udo integration, ụmụ udo nke a. Afọndụgide many people, a lot of people fondụgidere ụmụ udo integration, fondụgide ụmụ udo integration. Until udo niile nọ n'ala Igbo, mmụọ niile nọ n'ala Igbo nwee ike ịkwụrụ otu ọkwụrụ. We have no money. Oge anyị bịara anyị ejighị ego bido. All people wetegidere ego even ụvụlụ anyị anaghịzikwu ha emenwe ihe a. Onye ọbụla jizi aka ya eme na village dị iche iche. Efu mmụọ niile ahụ na-ebi n'isi. So ka ha ga-esi abịaso anyị na-ama ihe a. So Ebuka Obi chọrọ anyị okwu. Ebuka Obi chọrọ anyị okwu. Adọwụ na ọ bịaghị ya anyị biko. Ọ ga-afụ a lot of things. Ya bịa mee m arrest. O menwukwe m arrest. Ọ wụrụ na owu datara ma emeghe 99% of ife mvu n'obi achieve na data arrest ọ ga-eme m. Ịma na ọhụụ m nọ traditional nwoke. Ka na-anụ ọgụ ka a na-agbari ka na ọgbọ ọgụ mmadụ na-ada. Ụmụ onye adụghị m kwebụrụ Ebuka Obi. O menwuo m arrest. Sọsọ ibe ọ ga-eme wee idu ndị mmadụ. Fa bịa n'idi enyemaka from me. Nnozie na-enyere onye ahụ aka o nwere ike ofufute ofu ibe enyere tichara m ya na mmanya ma ọ tichara m ya na nri. Ihe ahụ ndị na-egbu ewu ihe a. Ndị ahụ ndị na-enye anyị nsi. Ihe ahụ ndị chọrọ ka anyị hapụ ịwụ mmadụ. A distract your attention, confuse oge, make it confuse. Ewerezi ọnụ na ife ahụ ndị na-manipulate people wu ihe a. Ebuka Obi agaghị emenwu ya ndị baya ndị mụ. Unu niile akara ga Ebuka Obi nwara ibe. Ọ ga-agba egwu onye nhụrụ ihu in the presence of ndị ka ya mara ihe. So ihe niile agadara dị ya. Unu ga na-ere na Ebuka Obi ọ na-akọtu ọkọrọsi na cha ihe ọgarajo. Onweghị ihe ọ na-akọ ọma. Onweghị enete na ọ na-akọ ọma. Ọ na-emere gị night of opening heaven. O nna ya mepere heaven ka o nwere onye bebe mepere heaven. Ọ hụ onye bebe nwe nye na ya nwa anaghị anya dị anya enu. Ebuka Obi anya elu hụ gị na iwe ekperi nwe. Enwe ha na ndị Igbo amara gị. Enwe ha na anya anyị emepego. Enwe ha na anya afụbago ụzọ. Enwe ha na anya amarabago iwe. Ọ wụrụ na ịwa ha. Ndị ọzọ awachakwa na gị tọdeghị ya. Ndị ma ibe ndị Yoruba egolochago private jet chọọ wacha TV Joshua mee majik o mere. Gị nwa nọrọzie ihe chọọ ka ị na-eme ụmụnne gị. O mere ụmụnne ya nke izizi n'ọrụ. O mere ụmụnne ya nke izizi n'ọrụ. Eziokwu sọsọ. Chinweze Nwankwọ maka mere gị. My brother ya gazie. Ozilo Benze. Ebuka Obi wo mere ụmụnne ya.
nke izizi n'ọrụ fake miracle ọ na-eme ọ ṅụtara ya n'ala n'ọrụ chai nna arrange pastors evangelji pastors arrange miracle ebukobi arrange na ikajara onye alụrụ ana na many people na-akpọ na phone tata ọtụtụ ihe na-eme ọgbọgụ adịgo tait ibe amere eji kpọrọ Mathias Ezeaku anyị tata onye nwa na anyanwụ na-ada ka ọnwa ka onye nwa na-agbọbie n'efe ọnwa ka agbọbie n'anyanwụ na Sunday nna eje m agbajikwa ụzọ shọt eje m afọ tata ihe na-eme na wọchi ihe na-eme ihe megidere ndị ụka were polisi kpụrụ Mathias Ezeaku n'ihe isi ike nke na ọ hụrụ one month ka agba Krismas many people esetichago ọrụ mgbada akwụbago ụgwọ Mathias emebigoro nna anyị Chineke religion Christianity have suffered in Nigeria. Ebukobi. You shall have a new name, and your new name shall be Christianity have suffered in Nigeria. Ay! Na chamo. Ebukobi. Christianity have suffered in Nigeria. Chineke mna nke inye m nke kọpụ ọ bụ ike ịmụ nke mmiri ọ natakwa kọpụ ndị nyere ụlọ Christianity to God who made me and you ha ga-abịakwa ụwa again ka abịa narakwa ụlọ disi Christianity ha nyere ụlọ heu Chineke Ebukobi na guys, stop saying all this trash, bro. Okay. Yeah, mara wadata na the guy. Oma onye ga-emenwu ma arrest. Akara m Ebukobi. Even na eme awụ oma onye so mmebe. Amwere na ya, and part of my life, and even the more integrated and the orientation na Germany. So, omena no agago school, by na system. Of which all need to follow ihe niile na-ekwu, na practice here na Igbo. If na Omenala Igbo ka I recognize Igbo Christians. I am every kind of fake, never every kind of sugar. Ibe na-atọ ụtọ na-egbu m ga-enye gị lọọ amahụ m na-esi ekwu ya awụ m onye Anambra ịma na anyị chọọ ikwu arụ elu amachapụta ịma anyị na-ene akpụta ume ọchị ịghọtago so enye gị ọ na-esi ịkụ mmiri when you smoke don't talk and if you must talk don't smoke. When you know it all, you know nothing. Or the way you think you know many things, you don't know that you are a foolish person.
It's better that you live your life for who you are and don't advise any motherfucker by force. Unless if they come to you. Or even Ebuka Obi na-ezuzu in the times of media. Enwere mgbe emere ihe mgbe aka na-akụwa ya, mgbe network adịbeghị, mgbe video na-adịghị, mgbe kamera na-adịghị. So many people have go ibe ka ọrụ were nwa ya hapụ that thing by na another thing. Mana Ebuka Obi chọrọ ka ya gbe ka ọ wụrụ ya ka ihe a ga nke ọwụ na okwuru ọ ga viral, nke ọwụ na okwuru ọ ga viral. Na okwu one na ọ na-akpọta onye, ọ na-emete onye isi. Mmadụ one ka ije egbu ọnụ ibe evurugo ya dobe n'enu ndị onye ọwụna na-afụ ya. Ma America, ndị na America, ma ndị ọcha, ma ndị African Americans, ha na-afụ ya. All this thing ihe unu na-eme ha na-afụ ya. And ha na-ekwu their minds. So ị nwere ike i-defend kata Ebuka Obi ife na ndị dị against Ebuka Obi karịrị ụnụ. O ji agba ọsọ ibe na obiri dịka aka na o gbafuru ibe a ka ịbụrụ. Ọ gba ha ọsọ dị ya ibe a ga-akwọ ya ka onugbu n'ihi ibe anyị fụrụ. Ihe anyị fụrụ. Ihe ịfụrụ ga-akwọ Ebuka Obi ka onugbu. Ka ọ na-ekwu ọ na-evuru. O nwere mgbe ọ ga-eru Ebuka Obi ekwu onye jizire kamera abata n'ụlọ ukere. Onye vidozikuna ị ga-ahụ ọ ga-emecha kwuo ya. Maka once as long as ya na-evidio ejere Zion na Ebuka abụmara Ebuka Obi do ojide ọcha amam nekwa ihe bufutara Ebuka Obi eji were mara Ebuka Obi o ejekwa mbuvule Ebuka Obi nekwa ihe bufutara Ebuka Obi and ihe a bufutara Ebuka Obi ya ji evunakwa Ebuka Obi. Mark my word. Abịara Zion na Ebuka Obi ọfụtụgo m anya amam onye wee Ebuka Obi mfugodi ya n'ụzọ amaghị m onye ọwụ mana n'ihi ife bufutara ya. So Ebuka Obi ga-azụ Ikenna ụbọchị nwanne tata ụbọchị taa ka ị gbara m onye ala ado record go here ifichagodi ya kịta many people save go ya ife save go ya ndụ ahụ na ndụ a na-ebite ọdụbụghị before ife aka fụtara afụta. So ịmụ ifugo ya na you're correct Tradi. Last magic show he went to go on phone. The boy was recording the fact. Ọ ga-ekwu ya Ebuka Obi ji agba ọsọ ọ ga-asụ short o ji agba ọsọ na social media ọ ga-asụ onye video zikwere unu ejizikwana nke kamera and ọ ga-agba ndị agba obi ga na-asachi onye ọwụna. So na ọmụnwa ọkụ na-agba ọzara ọkụ na-agba achara ọmụnwa. Ebuka Obi emego nke uncomfortable. Ndị omenala achọrọ m ịfụ action ụnụ ka m nwee ike iweta my own action. Oge m jere parliament na obodo a agwara m fa ajụrụ m ha ọtụtụ ajụjụ and asị na ọnụ nwa nọ n'ụlọ ga-eteke action before anyị nwa nọ n'ebe eteke action. And the reason wụ that na ọ bụrụ na ewu ọkụ kịta ebe ahụ ụnụ nọ ka ewere ọkụ ọwụ ha ebe a nọ and na m anọgo kịta ebe a 3 years. So amaghị m akụtụrụ mmụọ na Ekwulọbịa amaghị m akụtụchago ụzọ Ekwulọbịa ahụ mma na-alụgasị ya different thing. Amaghị m otu ọdọ ntere ma anọta m afọ nọ nke unu gosiri nka mma. So otu a unu si egosikwa anyị ihe a gosi na anyị mgbe a na-epeseka otu na ndị ihe unu kwuru ka unu fụ na ọ na-arụ ọrụ. So ife awa okwu traditional nwoke dị na-agwa ndị ọdịnala unu emerigo ọgụ a mee na ife unu mara ibe unu chọrọ mee uru protest menu protest unu bịa n'ihu akwụkwọ ahụ unu ede ya ede anyị achọkwa ha Iri Mathias Ezeaku Igbo Christians are marginalizing Igbo traditional people. Ịmara ibe niile ha na-ekwu dee ya ede si otu agbụrụ ya ewere video chadetin send ya ibe a ihe eji achị ụwa. Ọ dị very simple. Ọ wụghị ije ji gidigidi mee.
just mee the thing afọta na igwe unu eyikọrọ black and black decha ihu deivo ebumnobi unu ka anyị gosipụ otu esi eme ihe decha ebumnobi unu so na jide make sure na onye video chara ya ọfụma even ekwu n'okwu only that na idele ede here ekwuo na everything so na jide ị nwere ike ịkpụrụ ọmụ n'ọnụ so to ajide onye ọwụ na video chichicha the thing tinye na social media ka ọ sakreti ka anyị were ebubacha ya n'ọfịs ka ndị amara otu anyị si anụ ọgụ mana ọ bụrụ na unu emeghe ya sọsọ okwu ọnụ ka m ga-ekwu and at the end of it okwu ọnụ m ga-abatakwara uru mana unu agba ha mbọ so ọmaka mere ọnụ